na no na best for kwa no na bule kwa muso ne one ku kun kamel mako sozo ne ne mako na ne bu wale wana me even do I betata really know ma call many things mana me bi de good nan de na del message de batal na why bi good nan de del message de batal na why ezo mu na bia lulu no alose de alose na bia lulu no bongo salon de alose ama lo ndi di bia alose alose anya ndi di bia de bebe atoro ya ba ya na why le kpocha enweta ọgwụ ọbara ma alụchalụ ga alụsị abụ nne ime ya azị alụsị maka na ọgwụ abụ ya na bịa debelu na bunu ọ bụrụ nne nwa ya ka ọ bụ ma ọ bụrụ ndị mmiri data alụsị anụ na-abịa alụlụ unu na bunu kunụra nwa na-alụ unu ọ nwere mkpara abịa but kunụra nwa na-alụ ọlụ a kunụra nwa na-edekwa meseji ahụ na-edere m unu na nwere mkpara abịa na ihe gbasara nne nwaanyị mụ ama na nne nwaanyị niile dibia na debere bia ndị mmadụ na-abịa aba bụ ọgwụ ka ọ bụ maka ndị dị mmiri na-azụ nọ ibe nkwụsịrị ka njiri na-eli ka nna chọ ka mmebie nwanne m ejiro m nne nwaanyị elibe n'ọgwụ ka nna agba ọgwụ ka nji elibe ọgwụ ka nji elibe n'ọgwụ ka nna eme ibia so m dụta onye Igbo ibe m bụ nwa my brother bụrụ nwanne m bụrụ onye Igbo mbịa na-abịa anya aba na nne nwaanyị na-alụsị mmiri ka ọgwụ anyị na mma n'ọgwụ ka ọgwụ ugbo na na aka m akwụrụ ọtọ so mụ agwa ya na-edebelu ndatị ọgwụ na-edebelu ndatị alụsị ma na ọ bụrụ nne nwaanyị unu nwa na-akpụ nne nwaanyị edebe da plis kpụcha nne nwaanyị edebe ebe a mmadụ bịa kwụ na-ebile ejebe ebe a na ndị mmiri ka ọ na-aba oyibe mmadụ iji anọ ọdụ mana mmadụ jiri anọ ọdụ datị unu na-anaghị unu na-eme bụ ihe mmadụ jiri anọ ọdụ ọnwụ because ọ bụrụ ga ide na be gị egbugo mana aja na bin bụ etigbu gị aja n'obodo gị etigbu gị aja na nwatakịrị dubegele n'ọgwụ na-abịa na ndị mmiri because na ndị mmiri na-enye nsogbu dule ejebe n'ọgwụ because na ọvụrụ ebe kpụrụ nwaanyị male mma gbụọ ya nne nwaanyị ọbụ nne nwaanyị abụ na ofile na nne nwaanyị adịba ahụ ka mbụ ndị Igbo nne nwaanyị na-adọrọbe mmadụ ndị mmiri na-adọrọbe mmadụ onye ọbụla nwere ndị mmiri nke ya mụ na ọmụ nwere ndị mmiri ma ịnụ ndị mmiri ọ dị na be m ọ dị be ma ndị mmiri m bụ sọ m na-aga die na-aga ebe ahụ nchọ mkpekpere ndị ebe a mkpekpere sọ mụnwa so maka ndị na-awụlụ na-azụ na onye na ndị mmiri na-atala ndị mmiri mere nke ndị mmiri mere ibe niile ahụ na-ahụ na-aga ebe ahụ bụ mụnwa abalụ nnọọ ọgwụkwụ na-aba n'ime ya ọgwụkwụ na-aba unu na-agbalị ọgwụ ọsọ na-ejebego n'ọgwụ ihe azụ mgbozi unu ji ejirikwa na achat kwa ma gen chat sibe m ike I don't fucking care because mma agwa Igbo nke bụ eziokwu datị nna nwaanyị kata m ya ịma ndị na-eme dibia na-akpọlugo ọgwụ abụrụ ajọ iwe ọgwụ abụrụ ajọ iwe onye ọ bụla ibe na-eme gị ibe ị na-eme nọ ka imebe ka laik ya gị nwanne m ọgwụ abụrụ ajọ iwe o imebe igbebe ọgwụ nke ọgwụ ọjọọ ịma na imewe ajọ ibe ụdị aka ndị mmiri dị ndị mmiri nwere hụrụ nke ọjọọ nwere ihe eji eti aka na ndị mmiri ụdị ya onye na-eti ya onye bịa kpụchara ebe anụnwa akpụchara nne nwaanyị enwere ọgwụ dọbada place itewa aka na nke ebe ọjọọ so gbọbọ ọgwụ ka ama na ọgwụ ka ya na-agbọ mụ na nwa m ememe ive ọgwụ na-emesive ọgwụ ike na-emebe ọgwụ a ka ejikwala ive ọgwụ amalị gị nwanne gị bịa ịkọwalịa ive oge eme nwa adịla ya na mma obodo na ndị mmiri kọsọ ya aga duke na ndị mmiri maka na ndị mmiri na-adịrọ be mmadụ nwere mgbe m ekwute ndị mmiri na be ma ndị mmiri bụ ndị mmiri na-atala m njeli kwugote na be m mbịa ndụlụ mmadụ anọda pesin nna mara onye ebe ọ bụ nna mara obodo si bịa nna mara ya mụtalịa nna mara vileji ya mbịa ndụle ngaba na ndị mmiri ma ahụ ụdị abụ adịrọ jụọ na okenye ibe na agwa unu ndị mmiri dị be mmadụ a na-agarị ya na ha ma ndị mmiri mmadụ ọzọ na-egada place ọmụ ya aga onye niile nga na ndị mmiri nwere ebe ọ dị ịbịa agụleri anụnwa bagụleri anyị nọ na ịchọ nje na mmiri ejebe na abana abụ na ọmabala ka obe ejebe n'iyi a ka obe ejebe n'ochichi ka obe ejebe na awụsa akụ
ka ejebe na ọbịala ọgwụ mmiri karịrị obodo a ilu ebe ya ruo okpere ndụ ekpere ọnụ ya achụọla aja otu aka ejeje na mmiri so maka ndị na-edechere mmiri na-azụ kelibe dị iche na ndị mmiri dị be mmadụ na ndị mmiri nje na ndị mmiri eje ibe ahụ na-ejebe ọnya nwa abụrụ ndị mmiri ka na-aga bikọs onye nwere ndị mmiri na-abịa bụ ndị mmiri o jere kwugote n'elu ndị mmiri onye hụrụ ka mmadụ gaa ebe ahụ maka agba anya ọchụ onye nwe ndị mmiri na-eje na ndị mmiri dị iche iche mụ na ụmụ nwere ndị mmiri ya aga nwere na ndị mmiri m ụdị akọ dị ka inwe ndị mmiri mma aga nwere ya ịghọtara enwere m ike ndị oge na mmiri ya kwugote mmiri kuli na-abịa gị na-akụzi ka iji ya eji eme ndị mmiri abụ ngị nwe ndị eji na-egbuli anụ ọ bụrụ nwaanyị eji egbuli anụ so ihe ahụ na-aga na ọ dị ka m na-agụta nne nwaanyị akwụrụ ọtọ bụ na na-asị na ndị mmiri datị na abụrụ ndị mmiri na ọgwụ unu na-aba ibe ahụ na-aga n'ime ya bụ ọgwụ ọ bụrụ ndị mmiri ọmụnwa beses pọwa na-agba unu debele n'ime ibe gwaba n'ime ibe pụtara unu mma ntụrụ igbo asị na eziokwu mmeji na-agwa ndị igbo ka ndị igbo mụgwuola ya bịama nọ ibe ana m eme ọgwụ ememe ndị mmiri ebe na be ma mgbachala gbatara ndị mmiri njele na mmiri ma mbebe ibe niile nwe na be mbụ ọgwụ ya na alụsị ebe mgba agbacha agba ọbụla chi gị nabatara mme ebe ọgwụ ibe a na-ebịa mee ọgwụ ebe anụ ọgwụ bụ ọgwụ anya ọbụna chi gị so ndị mmiri ndụlụ gị jee na mmiri dị na ọ bụrụ ebe m ka ya dị adịrị jere mmiri n'anya ka ị bịa na be ma eburu m na mmiri ebe m bụbu na enu ala so na nje na mmiri bụ ya edulu gị gaa na mmiri so na ngịla ọ gị na-aga na mmiri bụ onye dịbịa bịa ma ọ na-akọ ihe na-agba ka moto o ji jekwa ebule ejekwa na alụsị mmiri dị na abụọ ya ahụ ojenaiza nwaanyị akpa ekpere chichere ị na-agbala ọgwụ ọsọ na-ejekwasị ọgwụ ija mara na chi gị na nọọ ngị na-aweli chi gị mana ebe aka chi gị ya dị agbago ọnwụ na ibe na-esili gị ike na ibe na-esili gị ike bụ na ovu ọgwụ anyị na-aga chi gị sọrọ nsọ ka ịka na jebe unu na-asụ na ọgwụ na-emere na ọgwụ abụrụ omenala ka m na-abịa na okwu nwere nleri nna unu sụ na ọgwụ na-abụrụ omenala Igbo alụsị na nna gị badewere na bebe kelibe alụsị agụsị alụsị na ndị nna gị ba na-emebe anọ n'ọnụ ba kpọọ dibịa abịa achịa alụsị na a na-abịa acha acha kelibe ọgwụ ka alụsị dị n'ala Igbo onwe ụzọ ịtọ ụzọ ibu ọ bụ ọgwụ ka ọ bụ hafụ bụ dị sọsọ alụsị ndị ọzọ na-ebu ọgwụ befe ibu alụsị dị n'obodo na-abụrụ ọgwụ siri ikeri nna biko nna m gwara m sị m na onye agbalịrị ka agba ana m alụlụ ndị mmadụ alụsị ma alụsị na alụ ndị mmadụ mụ na ọmụ na-alụ ya ma na ọgwụ ka m na-alụ ya ma nlụcha alụkpo mbugara ya ya bụ ebule edebe ebe bụ dibia ama m chekwala ma ndị ụka data na ya bụ nnukwu ọgwụ ebe ahụ ma na ya pụta na-akpịa alụsị dị n'obodo mmadụ a na-akpịa alụsị ezi na ọgwụ abụrụ omenala na alụsị ndị be nna gị bụ omenala ihe mara na abịa na alụsị ndị be nna gị na ọgwụ dị n'elu ibe aga gị mara onwe bụ akara aka gị eme anya imere nke akara aka imere nke chi gị sọrọ nsọ ịrapụ ya abịa na ndị na-asọ m na chi mmadụ na-asọ ọgwụ na chi mmadụ na-asọ ọgwụ ọ bụrụ mmadụ niile ka chi bịa na-anabata ọgwụ bụ eziokwu mana abịa na ọgwụ a na-agba ọgwụ enwere ọgwụ o nwere ewele mmiri ma abịa na ewele anụ enwere ewele mmiri abụ nne bụ na a na-agbadata ewele na-etinyere ya ajọ iwe bịa abịa na nnekwu ewele a na-alụ na na-etinye ya ajọ iwe maka gị na nwere echi esoro mgbu mmadụ enwere echi esoro mma ajọ iwe o nwere oge ekwute debe n'ụlọ na ọgwụ abụ na-eme ego na ọbụna ọgwụ ahụ eji na-elu mmadụ gị nwa na-akpata ego onye na-eme iri ibe ọnya chi gị soro ya nsọ mana ebe onye ogbu okwu chi gị ọ debe gị n'ọnọdụ ya na-adọrọ gị mma mgbawa sị na ịgbọjọrọ aka iji butecha ọgwụ ka iji yebe ala ọ bụrụ gị butere na anyị ga-ala n'ibe dị gị na-arụ na anyị ga-alụ so achọrọ m ka unu mali ata maka ndị na-asị na m gwuru okwu nne nwaanyị na m ekwuru okwu nne nwaanyị abụ nne na-abụ ọgwụ ka ọ bụ na ndị mmiri na-adịrọbe mmadụ ndị mmiri dị na be gị so gị ya elekwe